Igbo mma mma nụ, rienụ, ṅụanụ, onye biri ibe ya birikwa. Udo dịrị unu ndị Igbo. Abụ m nwanne unu nwoke, nwaafọ Igbo, Nnaọma Isaac Osu na-ewetara unu ilu Igbo n'oge dị otu a. Na onyonyo nke mbụ, akụpụtara m anyị ilu naabọ. Nke mbụ na-asị, agbara aka azọ ala, onye ji ji a na-akọ. Kedu ihe ilu a na-ekwu? Ilu a na-eme ka ọ pụta ìhè na mmadụ kwesịrị ịkwado akwado wee chụwa ihe dị mkpa. Ụwa abụghị ihe nracha. Ụwa bụ ike keta o rie. Ya ka o ji dị mkpa na onye na-achụ ihe ga-akwado akwado. Iji maa atụ, ọ bụrụ na a dị mmadụ ole na ole ma ọ bụ igwe mmadụ wee na-achọ otu ihe, ọ ga-edo ewu na ọkụkọ anya na onye mere nkwado karịa ndị ọzọ bụ ya bụ onye ga-enwe ike nweta ihe ahụ a chọrọ tupu ndị ọzọ. Ya ka eji wee na-asị na agbara aka azọ ala, onye ji ji a na-akọ. Onye ji ji pụtara onye mere ezi nkwado zuru oke tupu ọ pụta ịma aka ya na ndị ọzọ. Ilu nke ọzọ na-asị na a na-ebu ụzọ zọta ala wee zọba ute. Ilu nke a na nke mbụ yiwere onwe ha. Mana otu ihe dị iche bụ na nkwado dị n'ụzọ dị iche iche n'ahịrị n'ahịrị. O nwere nkwado mbụ dị mkpa mmadụ ga-eme tupu o bido ịchụ ihe dị mkpa. Ọ bụrụ na ọ mafee nzọụkwụ nke mbụ na nkwado ndị ahụ wee chọwa mebe nke ọzọ, ọ ga-ahụ na n'ihi mkpa nkwado nke izizi ahụ dị, mana o lefuru ya anya, ọ gaghị achọtanwu ihe ọ na-achọ. Ihe ọ na-achụ ga-efunarị ya. Igbo na-asị na a na-ebu ụzọ gụọ mbụ wee gụọ ịbụa. Ọ bụrụ na ị hapụ mbụ jewe ịgụ ịbụa, ụmụnna, o doro anya onye ahụ efugo ụzọ. Etu a ka ọ ha m n'ọnụ. Ọ bụrụ na m bịa ọzọ, m ga-akọwa ilu nke a na-abụ na-achịkwa ugbu a. Nke izi bụ onye asịrị gbaka ute rahụ n'ala. Nke ịbụọ ga-abụ mmadụ adịghị mma ịbụ ụsụ, elu eru aka, ala eru aka. Cheta, bịanyere m aka n'ebe ahụ na-egosi na onyonyo a masịrị gị, kesakwara ya ndị ọzọ. Ọ ga ha m n'ọnụ otu a. Igbo ndị ọma na-ege m ntị, ka ọ dị.